Ota ka anyị si nabata nganga Igbo radio show taa magonu anyị wụ ndị Igbo nwa afọ Igbo nwa ụdị Igbo ego bekee hey ịjụọ m ka onye mma ajụ obi dịgodo m ụtọ ịpụta isi egbe niile ka oge n'obi na-adị gị ụtọ biko ọ ka obi dịwezie m ole obi dị m ụtọ maka gịnị awụ m onye aṅụrị oge niile ka m na-enwe aṅụrị left, right, and center. Top is the joy for ya, my one angry. Nganga Igbo radio show na 103.3 FM. Ka wuke we ta ụbọchị ọzọ anya abịago iwetara unu ihe anyị na-adị ewetara unu mana nke taa ihe anyị ga na-akpa ọ dị ọkụ ọ dị mkpa ọ gbasa gị gbasa mana ọwụọ m naanị m na-adị abịa mbịawa m akpọkwara handbag m si ya ngwa let's go Nwada Ego Okoro ịkpọ m ego bekee nwanne ịdị right ịkpọ m ada Igbo ịdị gịnị ịdị right handbag ị chọghị ikwu okwu ị chọghị ikwu okwu based on mbidogodi ka clear kwa gị on the matters clear the matters nwanne gbada anya asa clear the matters na nke a ga-abụ nke izuzu n'ikpeazụ ihe etinyezi alụ n'ogbo sizie men na mbụ handbag ewe handbag nwanne obele ihe na-ewe m iwe ọkwa na-anụ nwa ọdịcha gwara obozi ha aka ma ọda ha na-enye nsogbu emesizie ha afụzie ka o si adị mụa na-agwa gị ya na-abụtuo ghọta gị eche ịkpọ m ọfụma iwunyelu m ọnụ ka men ghara ịmazi na mmụa na-eme ihe ndị mpi anya nwanne ebe ọbụla nọ mmụa na-ekwunyelu gị ghọtago nwanne nọ n'ilu ogbe na-ebulu ọrụ nwanne jisi ike nke ọbụla ị na-eme gbada anya sokwanụ based on ndị na-eme ngagharị na-asị na nke a ka anyị chọrọ nke a ka anyị achọrọ nwanne gbada anya nne you mem yesterday o wutekwa m mana mmụọ jos nagidekwa bayaso onye obodo bayaso nwa iyo nna asa makwa ije mmụọ ga yesterday mmụọ jos were ụkwụ sigodi by lekita oge nna mụta adịrọ na men jos blọkụ ụzọ niile mmụọ weregodo ụkwụ supadi ghọtago ontu by anwụ na-achakwa yesterday mmụọ filgodili ya na shoe mgbagodi wee pụta ụnyaahụ ihe ọ nọzi na bụ angle 45 the shoe jos kwọchasịala onwe ya n'ison ghọtago na mana nke a bụla mata mbịa ịkpata ata ghọtago na mmụọ jos nagidekwa based on na men na-asịgo na ike agwụgwọ anyị mata adịgo too much na anyị akọkwalụ n'ọnya nwanne ebe ọbụla ị nọ na Alaba ị nọ Mandela si na Idumota ị nọ Dadikpo ebe ọbụla ị nọ mmụọ na-ekwunye elu gị food time nke ọbụla ị na-eme dị mma jisi ike na ya nwanne nke ahụ na-adịrọ mma ị na-eme wepụ n'aka na ya na ịchọzi ike aka ọlụ ike o si mee chọzi anụ kata aka na-aba awọ oge ofu aka nekwa gị na ndị eke na a na-asịkwa endie nke abụkwa maka onye na-eme ihe ọjọọ nwanne enwudogo ozugbo ebutọlie gị ozugbo ekweta na ọ na-eme amalụ saịdị a ga-akpọgo nwanne nke ọbụla ị na-eme dị mma na-aka isi awata nwunye obe afa mana ịkpọ m Chibuike Obi efu na nwanne ịmalụ ụmụ ụlọ nsisi gị butuo ka nna agwa anyị ka ndị eke ghara ịma na mmụọ etidogo ba isi mgbada wee gbagotezi ihe nwanne ụna ka isi agị wee ka ịma nke wee eziokwu wụ na mụ ama ịjụọ m sụ m tinye aka n'obi m eti aka n'obi ndị eke gị na ha enweghị ihe gị na ha arụga nke bụ na onwezie mụ na ha enwere ọnụ maka na anọ m agwa gị onye na-ege anyị ntị ka m na-agwa onye ahụ na won kụrụ ọga bụrụ redio na ọ na redio ya bụrụ oche onye ahụ ka m na-agwa sị gị gị na ndị akpọ ha SARS akpọ ha polis akpọ ha ndị eke akpọ ha mkpa maka anyị naghị eme ihe ọjọọ ọkwa aka gị dị ọcha ọ dị ọcha na mana nwiyo ama m ka aka ya si dị ama m otere mmanụ n'aka ama m nwiyo asị ma ka m gwa gị tupu ị gaa n'ilu ofu news ka mmụọ nọ n'isi ụtụtụ ozugbo anyị na-achọ ịgbagote ebe a mmụọ wenigodo aka elu oluwa ọka ede nna ha nsị ajọs nye m n'isi otu a bụ na bayo n'ose adị na bayi mkpu ndị mmadụ na-eti worldwide maka ọ bụ ozi Naijiria ka a na-eti dị mkpu na bayi mkpu ndị mmadụ na-eti na-asịgosi mechie SARS ọkụzụ ị na-agba speed achọrọ m ka m jụọ gị nke nụ ka ewe maka site na Sọnde lue taa ntị m ejugo akụkọ na-aga n'iru left, right and center ebe ọbụla ama m ka nwunye o si eme aka n'ime studio ama m ọ na-esi ofe nkọnkọ ọlụ gị anyị ka ụwa mee ya na obi adịrọ m mma hie gwa ka m gụgharịa egwu egwu a ka m gụgharịa egwu a
nkọrọga kụwa mee ndị chi ga-abọ na afọ iyo ịchọrọ ekpere Tuesday ka anyị bịa akụwa onwe iyi ọwụkwa nke m ndị ọ bụkwa ekpere Tuesday ka anyị bịa maka ndị ga-achọ ka efe ha mmiri nsọ mụ na agwa life ka o si n'elu m nna obi lewa m na ngwa olewa gị lue m mana tupu m agwa gị ka o si lewe na saịdị nke m ka obi si dị m maka ọwa eziokwu na nsị na obi dị m ụtọ ka m bata mana o nwekwa ihe na-ewute m nke ukwuu dịka nsị gị nke ukwuu emiri m nke ukwuu mana ajụgo m nwunye oke ewe achọbụ m na mbụ ịgwa gị na onwe onye anyị na ya nọkwa ebe a apart from my handbag ọ sị m akpọ ya handbag mana mma na-akpọ ya handbag na-transfọma ngwa gaa ha ọgụwe ya nwunye mata ya eji obere oge end nke a bụ end mata ana nnukwu mmanwụ na-eti ege enwere nnukwu mmanwụ nwee oti mkpu nnukwu mmanwụ pụta banana na nsọ dịka na-eti na-emekwalụ ya advat awụ nnukwu mmanwụ odogwu pụta n'ọgba a na-ama odogwu nwoke na mma na asọdịka enwebagokwalụ diamond ọgịnị asaka m ọda mụ na gị anọgo n'obodo a n'ime nganga ime ụlọ nganga isibelo na wee mee introduction ana m afụ jollof rice isibelo na mee introduction n'isi ga m afụ jollof rice ọbụrụzie tata anyị nwere onye ọbịa mgbe ụmụada na-adị abata ebe a ha bata gaa na-emechi olu gị ta hey baby how are you darling how are you maka na national television ka anyị nọ butuo eche m na mgbe gara aga na isi hapụ national television ka anyị nọ na biko ka m si ekwu ị ga-achọzi ịwepụta m ụkwụ nwoke ọma mara mma nwoke ọma si ka m na-aga n'iru ị nwere ike isi n'ebe ị nọ bata n'ime redio bata ebe anyị na-ebu abata n'ime steshọn dị asị ka ịfụ na ya mana take my word for it ma ọwụ ndị bekee nwoke a ọwụ ọmụma asalọ isi a na-ekogodi na-afụ ya ka ọ na-amụsa amụ maazị nke a wụ onye isi ị na-anụ MD ọwụkwa gateman nke a wụ managing director nke a tụọ ka m ji akpọ ya ọwụ director nke ndị Oxel Musical Equipment akpọga ya Chukwudebelu achọrọ m isi Chukwudebelu mana ọ Chukwudebelu Chukwudebelu Samuel nwoke ọma kwuelu okwu na just na-amụsa amụ na afọ itule adịgo too much na mpa na-akwọkwọ mmanụ life ka dị na-ekwukwa ifugodu nwoke na-atụ mmanụ ifu na anointing oil ekpere Tuesday ka nwoke na-ete na anointing ka m nwụrụ ya ugbu a mana mpa ka m bunyezi elu gị na mpa ka o si adị n'ime how far you kwuo okwu ndewo ndị be anyị afọ m bụ Maazị Elochukwu ị nụrụ ọnụ nwoke mmadụ ọga butugodi ọga onye isi na-ekwunyekwa alụgo ọ na-ewute ofu onye ọbụkwabaghị mụ na gị abịakwa ịmụ aka onye karị mmadụ karịkwara ya baị na ị na-ama nkụ mụ akwụtegodi mana mụ achọ ka edozie ofu okwu ebe asa na eme anya ịnwa anwa akwụnyekwalụ this guy man again till show anụnwa end ya mụ ebini ebe a chịtọrọ ya gị ozugbo life ka nna agwa n'afọ yi ụka nema ị na-intimidate m n'afọ yi maka na afọ ọnụ m achịkọbara ọnụ maka na afọ ọnụ m jọsụ na-atụ ofu maka na ọjọọ bụ echekọ ọnụ ọkụ ya Women Affairs of Lagos edepụtago nọmba dị like 3 nọmba si onye titọrịa gị ka nwaanyị biko kpọọ anyị ngwa metụgodo m aka first metụgodo m aka hapụ m ka biko Samuel kwuo okwu biko afọ m bụ Maazị Elochukwu Chukwudebelu ngwa nwee ihe m chọrọ ka m jụọ gị maka afọ ọnụ ga nwe ka o si dị ọ malụ mma alaikiri m ya afọ ọnụ ka ibido like m ọkụ ya mana ihe mara ọbụla mgbe ọbụla nwaanyị si gị na ọ like afọ ọnụ gị cheki akaụntụ balansị gị enwego debit alert ozugbo ịha mụ na ego nnegodo gị anya na mkpụrụ anya ma na ị ga-enwego alert tontom nnegodo gị anya na mkpụrụ anya ị ga-adrọpụ nke ahụ nke mma ama mana ka m jụọ gịrị protest a na-ekwu okwu ya nke ndị mmadụ na-agagharị na-asị ka emechie ndị uwe ojii a na-eme ihe a na-eme ka esi efu ya ọ dị oke mkpa because na ọ dị mma na ndị be anyị binyere kịta maka na bụ onye ji teta ụlọ ahụ ụtụtụ ya
nke ugbu a ya etetago iwọchị ife na-eme nkịtị ịfụ na anyị gbara nkịtị mana dịzie ka nkịtị anyị gbara ọ bụ na anyị mara ihe anyị na-eme because na ndị a na-akpọ SARS ewepụtala anyị ha jizi anyị mere ihe ha laikiri ịghọtago ka ha na-anasị anyị ihe anyị nwere na-eme anyị ihe niile onwe onye na-ekwu okwu mana nke nara anyị ndụ anyị bụzi another issue another big nsogbu anyị nwere kịta that is anyị ji ekwu ka ha machie ha na mpa mụ anabatagokwa okwu ọnụ go ghọtago because na a sị na onye ije eje ka onye isi awa ama ihe nwanne m ajọs na-enegodi gị anya fugodi your packaging gotegodi na nwoke ma wọsọ mana mụ abịago nye oge na based on onye isi godo akwọ mmanụ and onye esi akọ dị anyị ka a sị na ndị eke efo na ha fụlala nwoke na-akwọ mmanụ nwoke nọ mma na nwoke na-ekwu oyoyo n'isi onwe na ha fụlala gị ozugbo ha etinye elu gị alụ si gị ka eko o si adị si gị mpa ka ife na-amị ilu gị ego ka ukwu osisi ịnwe ebe gị na-amị ilu gị ego etitọrịa gị ozugbo adasị ga ma na ebu na based on young person kwa na-akwọ mmanụ na-emesi ike ghọtagobụrụkwa igbo entrepreneur nsị ka m butezie ya na be gị na onwego ka gị na ndị a na-akpọ ndị SARS ndị ọrụ nchekwa ọbụla si nwee mata sị gị nwoke ka ihe na-emezi na ị na-eyi akwa ọfụma na ị na-ama nkụ ebe ọbụla ịbata a na-ama na ịnọ onwego ka isi nwee experience a na mbụ nke bụ eziokwu bụ na mana ma ahụ dị kọstọma maka ebe ọbụla ha fụrụ m ha na-akwụsị m o nwere ike ọ bụ maka ka m si dị ọ maka afọ ọnụ maka moto nna anya ịghọtago ebe ọbụla ha fụrụ m ha na-akwụsị m mana ịkọgbu onwe gị ọfụma mana ọ sometimes ha adakwa na-ekwe ka mmadụ kọgbuo onwe ya etitọlibe onye ozugbo ịmago ya na-afụ n'obodo a amakwana ihe ị na-eme dị mma na ị na-eme ihe ọjọọ ma na-achọ ka anapụ gị ego ghọtago and ọ bụ na ebe mmadụ anọrọ ihe dịka ndị na East ọ na-aka njọ because ọ ma nke ndị Lagos ha na-akwụsịrị m steady mana emekwa echekikwa hapụ mana ndị ha ji emelụ alụ dị too much apart from mụnwa ghọtago mana mmagodi na asọ odogwu ebuba onye na-emekasị na ị ga na-emekwa alụ ha ịwaga onwe ka ha si akpụ ya sị na onye na-esho love ama m na ya na-esho ha love onwe love m na-esho ha maka na laikụrụ m fa so ana m esho ha love maka na enwute gị ihe n'aka ama nshokwa gị love ghọtago anyị etitọrị gị anyị ji apụtago si na o mechigo ihe niile gbasara ndị a na-ekwu okwu ha ka ihe i chere maka ihe anyị ji mere ihe ziri ezi ka i chere n'oso ha nke ezie bụ na ọ bụrụ kịta ka agwabala ya agwabugo ya bifo gwakwa ya bifo gwakwa ya ọzọ so nke anyị na-agwa ya kịta ọ bụ ọzọ ha anyị chọrọ ịnụ anyị mee ya ọfụma they should put it into writing ha dee ya ede ha pass ya into order anyị amara na ndị a nọrọzi mana nke ha na-ekwu na anyị ewepụ ha na SARS ọ ka echenji afafa ichenji afa ichenji the people tụkwana involve ọkwa ofu ebe ka anyị nọkwana arakwa agagharịkwa okirikiri ahụ the same thing kwa ka anyị na-afụkwa n'ụzọ ịghọtago maka na ị na-anya ife na-eme kịta ịnakwụzi village na ịnakwụzi east side east anyị wụzi a problem mụ abụzi na agbada ka before na-anara onwe m but now iche na now you have to use police to defend yourself. You have to involve police, escort. Ọ bụrụ na escort anyị na-eji abụọ nọ na-atọ m ụtọ. Ọkwa anyị na-eji police by using police to protect ourselves from police. So the condition is terrible. Okay. You want to go? So using police to protect ourselves from same police. If not, ịma nkọcha dị akwụkwọ. Ndị family ya bụ na based on onye isi ndị uwe ojii ma onye isi ndị alapụtagokwa onye isi alapụtagolo ụnyaahụ gbuwa ọrụ si menụ ha butuo mmadụ so na observe onye isi ala imejisi gị na nna observe ya asa because mgbe onye isi alapụta ụnyaahụ na-ekwu datin mmadụ so na-enye anya n'ilu ka mma na ọ na-amụ amụ wee na-ekwu ya na ọ for you na maka ọ bụ na ọ na-amụ amụ mma na ọ na-egwu egwu na o ji anyị egwu egwu na mana mụ apụta fụ na onye isi ala dị serious ịghọtago na jos focus ọ na-agwa ụmụ iyi okwu ame nji wee na-asị men biko ka anyị maa na onwe ka o ya esi wee dị onwekwa onye nna eti ilu mkpu onwekwa onye nna abalụ mbọ onwekwa onye nna enye iwu
ka anyị magodi na ya ege ndị okwu ntị. The only thing m nwere ike itinye ọnụ ka anyị nwetụ ndidi. Onye abịa ya na-ekwu ndidi ka anyị were ndidi sobegodi ya egenụ ntị na for you now idezi na-asị na obusikwa nwunye ihe nọ n'ime ogbe. The pressure dịkwa too much. Iwọchi ha na-anọzi meeting 247 so ka anyị ha time ka ha mee ha ka anyị nọ ka anyị were ihe niile nwayọọ nwayọọ ihe ọbụla anyị na-eme ka anyị were ya nwayọọ udo wee na-eme gịnị na-achị ka esi na o wega m ewe and adị m very serious achọghị m ịsụ bekee hapụgodu nke bekee maka bekee ka mụ na nwunye nọ na-akpa this thing before anyị abata ebe a nwunye na-asụ onwe oke bekee nọ na-asụ ma aghọtadị m bekee ahụ na achọghị m ịghọta bekee ahụ achọghị m ị na-asụ oyibo ị chọrọ ịgọnarị onwe gị ma nke wee eziokwu uwo of course I would have to do that because I don't wish you bad mana nke wee eziokwu uwo that na mmekwu ihe a ke ihe nke ga-awụ cockroach ka m na-ekwu ke rat ọgba nnọọ gbafere n'ụzọ ego moto arị elu ọwụ na ọchịchị bịara gbafere n'ụzọ ego moto arị elu insane climbs or sane climbs ebe ndị mmadụ mee ihe ndị mmadụ nwe uche ka a na-asị na ihe anyị na-asị na anyị achọghị ebe anyị nọ or fighting for a common cause ma ọwụ ndị bekee mmadụ niile illegal onions, illegal tomatoes, ka ihe ọwụ na ime ga-eme ga-etinye aka in your own little way we support ta nke ya wụ na ndị na-agba ụgbọala ga-apụta ebe na ịma na ihe a na-ana ndị mmadụ wụ 50 naira ga-anawa ndị mmadụ 250 naira maka gịnịzi nke a wụ izu ohi ka m ma akpọ ya in a different dimension hapụ ihe niile yes ọnwụ ihe a na-eme ugbu a maka toll gate nọ na Lekki ebe a maka ndị anyị asị na-achọghọ ihe a na-eme anyị ncha niile mmadụ niile nwa onye ga-asị awụnye ya ose n'anya na ọ ga-anọsị ngwa wụnye ọmụọ mba nọ mana nke ga-awe ma na-eme ndị ọzọ stọt maka gịnị esi na ụzọ adịrọ biko ego ahụ na onye nwa ga-akpọpụ ụzọ si ndị mmadụ gawazie ke m na-ekwu uwu biko onye ji nke ọjọọ tọgbọ ya efu ebe just tụfuo ya ofu ebe ijiri nke ọma jide ka ijiri nke ọjọọ tụfuo ya ofu ebe stop extorting Nigerians kasụzie nke ahụ na bekee stop extorting Nigerians it's too much maka onwe ka ọ ga-elu anya hapụzie nke EndSARS antizia end Nigerian transport extortion owutegom asara ka ihe ikwu na onye mmemme m bụkwa n'isi onwe m amagodi m na ndị atitọla ege taa mezdon ha mere m ihe dị too much ihe mere ya na-abụ na stop extorting Nigerians na ị na-agba speed mgbe a ga-awụ gị mmiri nsọ n'isi na ekweta na ọ na-eme ị ga-emelụ m na-abụ ị ga-adrọpụ aza gị ka mụ agba gị refund wọtago na biko ga-anọrọ ofe ebe ka mụ na gị nọ na-akpa ya n'ime studio ka ị gwara ọwọdị nke ahụ ka m chọrọ ikwu biko ekwugo m ihe m chọrọ ikwu ihe a na-ekwusi n'obodo adị mma bụ uru ndị nze wọtago na EndSARS na protest na-eme onwe ndị ọ na-emegide nwe ndị ọ na-adị elu ọnwụ na onwe ndị ọ na-emegide mmadụ niile ka ọ na-emegide cheki enyi ya na onye na-ebugharị mmiri jụrụ oyi makwa sel ego n'omeki onye life agwalọ gị ya yesterday na today ka m na-enye gị lamba na onye bugharị ịpịa ọta jụrụ oyi n'ebe anwụ na-acha ndị mmadụ mmụọ ọmụgodo one nwụrụ ụnyaa ka m ji ụkwụ si Lekki gbago aja ịma how many bags m nwụrụ ụnyaa cheki enyi ya na mwa improve la economy ya na-ebu na-ele mmiri ọ dị mma so in the name of that ndị gbagazi ụgbọala ngwa improve your economy by extorting onye ahụ na-ele tomatoes 15 naira ga-aba moto gị ịkpọ 250 ọwụ na tomatoes 15 na ka ọ na-ere ọbezie moto gị na 250 ka onye chiti gị onye apụtasị gọọmenti adịrọ mma nwanne ka m gwa gị nke wee eziokwu anyị ncha awụ gọọmenti ịwụ gọọmenti awụ m gọọmenti so let us put our hands together and make things work odorogo anya ọgwụla nwezi nke ọzọ na-ewezi m iwe ihe anyị ga-emezi ugbu a bụ na anyị ga-aga ṅụrụ mmiri anyị chiezie azụ anya gwazie gị ihe bụ isiokwu anyị kpọtazie nwoke ọma wa ọmụmụ asaa alụsị ya ngwa tinye ọnụ egwu nwunye gbaa mbọ better go and hustle for money tupu anara gị Samuel enyela onwe gị nsogbu ihe awụ jollof rice ka origa ọwụ jollof rice nwanne efu m kpọọ m onye Igbo ịkpọsịa m onye Igbo ịkpọọ m nwa iyo nwanne ebe ọbụla ịbata a na-ama na efe na-eme na atụnyegodo alụ na idumọta nwanne itinye alụ na idumọta sị
nwanna ifu ka onye ọbụla ya esi tinye elu gara ị na-ajụzi nọ n'ime otu nkwọ Ọnịcha ka ọcha nja ka nkwọ Nnewi ka ị nọ Igbo na ebe niile isikwa na one atinye Alaba na Alaba bụ ọzọ ndị Igbo jos nọdụ na Alaba na-eme kasịtịns isi one abanye kọmputa vileji ebe ka mma ebe ọbụla ịbanye ụmụ Igbo jos na-emesi ife ike ọsị onwe ebe ije eme ifu onye Igbo ebe ahụ mee gịnị watọlia na just itido ozugbo ịbọcha mana gị adịrọ mma na obodo adịrọ mma na agwa gị anyị esi mana ife ala onye Igbo relax be relaxing like this just were ute nọrọ ebe ahụ mana ebe a bụ ebe obibi na nwanne ka o si adị na echizikwa na ọka bụ nganga redio show nke na-abịalụ gị n'ebe a na-ekpo ọkụ nwanne ebe a ka anyị na-ana etinye anwụrụ ọkụ na-elu n'igwe direct onye ka m ji agwa gị n'onwe ka o si adị nwanne ibutela anyị afịa gị hie nwanne mmụnye ọkụ bai mfekọbai mmụnye ọkụ na olelie na cheke ya na nwanne ọ na-elesasị ọkwa adịno a na-akpọ gị na kọl onye akpọ gị from Port Harcourt onye akpọ gị from Osun steeti onye akpọ nwanne onye ka afịa gị ga-esi na-agbasasị nọgidezi isi ịkpọzie nke bazie na nke oyibo na-akpọ out of stock agwara m gị yesterday today ka m na-apịa gị ala mba na nganga redio show na-abịalụ gị na Hot 93.3 FM n'ebe anụnwa ka anyị na-eme ịmago ka anyị si eme kwa Tuesday ọbụla anyị ga-ebu ụzọ gwa gị ka o si ada n'ime ogbe based on one anyị si bute elu gị ya na-agwa gị na ndị mmadụ jos na-agagharị na-eti mkpu na-asị ka ezi ijezi asa na onwe ya kwuo na driver jụrụ na omenye chenji nsị ya butuo don nwere na after the show na aka m approach the driver ka m malụzie mmiri ọnụ okwu ya mmazie ka o si adị na ọjọs ofilizie na ọ ya eri asa ewetago na mana mmụọ alụkwa adịghị ọ bụ na adịghị man liri ya n'obi ọcha maka na onye eli adịghị enye chenji ọ bụ na o liri ya n'obi ọcha mmụọ ebutuo mụ anakwa adị driver ba ya aka ịtọ ghọtago mụ emeziela asa transfer agwụ ya butuo onye jezie taa azụ ndụ by nke madam social na ife adịghị eme nwanne on that one now based on popular demand ka m pịa gị ore ghọtago ka o si n'aka nche ịpịa gị n'isi nne butuo ebe ọbụla ị nọ na-agba n'oke speed dobe ntị gị naanị na aka m kwụọ gị ya n'isi na-agbaga m nwanne m ife anyị ga-akpata n'ife anyị ga-akpata bụ based on kedu ihe ndị anwụ na-echere ụmụ Igbo aka mgba especially Igbo entrepreneur ma ọ bụrụ n'oyibo ka esi sụọ ya asị ka ihe na-echere ụmụ Igbo ndị na-agbagote obodo dị iche iche na-abụrụ n'ala Igbo ihe dịka Lagos kedu ihe ndị anwụ iche n'ọnya nwa bụ ihe na-echegasị elu ha aka mgba because ụfọdụ ekwugo ụfọdụ asị nọ language ụfọdụ asị nọ ndị aka akpa ghọtago maka mmụọ na based on ambassador Nwiyo mmụọ na-anabata ịghọtago complaint ndị mmadụ ka m tebụletie ya mazie ka o si adị tinye alụ n'ime ogbe ka m hazie matters ọmụmala onye ọbụla si nọ ihe a na-eme na ọda agbanwu mbọ nwanne ibunye m ihe a na-eme na ịda agbanwu mbọ mụ enebanye ya anya ozugbo dozie ya hazie ka o si adị so ya ka anyị ga-akpata ata ihe ndị anwụ na-enye nsogbu n'ihe gbasara mbọ ụmụ Igbo na-agbanye ka anyị ji wee duru odogbu ga ma na nwanne onye ajọs buru politin bag wee si otu nkwọ Ọnịcha wee gbagote Lagos ghọtago mana chekizienu na nwoke na-akwọzi mmanụ nwoke bụzi escort aga itewego ya mmanụ etechego nke m itewezie nke gị asamwa jos na-eme imagine na ka o ya esi dizi na don't worry give yourself the next 1 year mgbe nwiyi o ya ebute ụdị mmanụ ga-abụwezie ebe niile mgbe nwiyi o ya ebute ụdị ka afọ ọnụ ma align ya dizie ka dịka triangle ngwa hapụ nke afọ ọnụ gị adịghị ụmụ oke nke anyị bụ adịgo m oke nke ya nwa bụ adịgo m oke unu emezina competition mgbe ị na-eme introduction emere ka iwe wee mo ngwa butuo na mbutuzie ka anyị jụọ ezi ịgwago ha ihe wu isiokwu anyị taa ngwa jụzie ya onye isi mpa na-ekwunye elu go kakao ghọtago ife ada eme mmụọ ma na-enwe ka o si adị na ihe emekwa ghọtago bai ka o si adịkwa ulie niile ka anyị ekwu na anyị nọ national TV ghọtago na national television ka anyị nọ live ka m na-agwa gị na onye isi bai ajụjụ izi nche eju gị na ghọtago na ịmaka na enwe eme na ibe gị ụfọdụ na-ebu na mozgo etido ụfọdụ na-ebu politin bag ụfọdụ ya anọkọtasị ndị be ha maka mpụtagodi before you know it onye etidogo ụfọdụ ejebe obodo oyibo ghọtago ụfọdụ but ọ bụkwa na ọkịta ka ị gbanyere igwe okwu gị nwere ike na-ajụzi ka eziga ya ma na anyị na ya na ebe anụ wee si na-ekwu maka ya nwanne Ọchukwu Dobelu Samuel ka anyị na ya nọ nyanwa bụ the MD Oxel Musical Equipment na Lagos ka ha na ebe anụnwa mpa na-eme ọfụma ghọtago ebe ọ bụ na anyị fụrụ onye Igbo na-eme ọfụma anyị na-ekwunyere ya ghọtago maka na ọ dịrị izi ihe mmiri nwoke gburu ka nkụ na nwoke gbara agụ na-asa gwuo mmiri na-asa wee gbagote wee gbama mbọ ihe agazieli ya kịta ọ na-akwụzi mmanụ
mụa nwere olileanya na obere oge na mma akwụba mmanụ asa anụrọ m ka itili amen Igbo sochi egwu tielu m amen na ịma igbu ọlụ ugbu a egwugo m ọlụ so ise in 1 million trillion mili so onye isi na mpa ọgasami izi nche eju gị na ka ihe na-eme anọkata boys anọkata ebulu akpa si na ha nọjugo na South East ka ha jezie ebe ọzọ ka ha nọgharị ya ka ihe na-adịbe ka ihe ga-emegide mmadụ si ka o buyaligodo oche ịma na ị nwere ike ịnọ na ndịda gị kpọọ kọl ịwọcha ndị na-eme ọfụma onwere ya nọ na ndịda wutingunwa onye kpọrọ onwekasị gị nọ na mba Lagos ma ọ nọ na Australia ma ọ nọ na Holland ịma na mmadụ ka eji aga you have to ihe anọdebe mmadụ nso onye na-eme ọfụma nso ife ime ọfụma ịkpọ na onye ọgwa gị nọ na Lagos ya ajụgoro onwe ka ị na-eme na Lagos nke onye nwe na Lagos gịnị ka ị na-eme na ana m alaba ana m agba mbọ ya na-azụ ahịa ị na-ajụzi mbọ nke ị na-agba na mebi n'otu nkwụ na ọ na ọ bụ ọzọ mbọ onye na-ajụ onwe m since icheke ya ihe ịkpọ ndị bụ na-abanye gwakwa na ọpụta ụtụ na ihe etidokwa ajọ ebe ka ị na-eje gwakwa ị na-eje Lagos na mụ na-eje Eko ị na-eje Eko ka itinye araba ka ị mara ife na-eme ịghọtago ebe nwere opportunity ihe afụ ihe ebido fụba ụzọ gosi n'anya na saịdị be anyị saịdị ndịda ndị kpatakwuru ego ara adị ebe anyị develop ya ka ebe asị ka ije chọba ọrụ amịrị kọmpanị dị ebe ahụ nwere ebe ya afụ n'ọrụ ọrụ skuulu ka ị ga ịghọtago so ị pụọ apụọ ị gaa ebe ife na-eme ịgbagota na ọ na Lagos nwere ike ịbanye ime afịa isoro ibe omere ife a na-eme etigide ife a na-eme ịfụba ụzọ ịghọtago gbaa mbọ ka ịgbaba mbọ ka ụmụazị gị na-ekwu gị nwawo onye egwu na ịnọgo na Lagos gawa mbọ mmanụ a niile na-acha na-ejuru gị n'arụ niile o nwee ebe o si na-apụta si ka m jụọ gị ka ụmụ ihe ị gabigara ọ dị mfe maka ama m na onwe ihe wu mmadụ ịpụta nwere ọwụgodo gold ọ ga-agabiga ọtụtụ ihe onye ka nwaanyị ọka ji si tupu so ụmụ ihe a ga-akpọzi ihe mmadụ na-agabiga like challenges tupu o rute ebe i ruru. Yes, n'ezie bụ na obodo adịla mma so before you wụọ mmadụ ya ata afọ maka ụdịka mmadụ m aga m skuul gacha skuul emekwa m ọfụma n'ime skuulu mụ na ị gịnị ka ị ga-asụ cheki elu kọndishọn m aka m na-echeki ọ na Naịjirịa ka ị ga-asụ ọ gara akwụkwọ ọ ma ezigbo akwụkwọ ọkwa ifu ka nwoke mmadụ dị nyanwa ga skuul mụ aga akwụkwọ oke onye dị iche na ha na-abụ ekwugo m si ya sụọ ụwa ka ebido n'isi ma ama m ebe niile nwa aga skuul ọ jụrụ ajụ si mba ifugonu ndị nọ mma ma nchọ ka ya sụọ ụwa na-aga n'iru ịghọtago so mgbe m gacha skuul pụta ide anya chọọ ọrụ nwere ezigbo ọrụ dị nwoke ọma nke a lụrụ alụ ya na-akwụ nwoke abụrụ ihe nwoke eji bụrụ mmadụ na me cheke ife a fụna ihe anya awọ si na ọya ka ibe ihe eji lụgo unu elu ka ibe omewe ka ndị be anyị na-eme ọfụma ọkwa ifuru ihe m na-asị gị iwu onye Igbo ọ dị na ọbala n'ime ọbala ekwesị ka ọ na-ewute gị ugbu a nwa iyo ka ihe ọ na-ewutezi m na mma emezi mụ ajọsụ na-echeki future now ọtago na ihe na-afụ unto prophecy wisdom nwanụ nwoke ga na-akwọ na ime anya ka onye a na-afụ based on mmanụ nwoke ga-ebido kwọba n'ime the future na ime ahịa ka ị na-afụ mana ndị nọkwa n'ime ahịa ịghọta ọbụla otere ego bụ ọlụ ahịa ebe ọbụla mụ adọnye ime ahịa ọ bụkwa mba ya ọlụ oyibo ị na-eme ya na mkpọ taa ebe a na mkpọ suit ihe ajụ m na ọba mmanịcha ka mbụ ọ ya mee mmeji kwere na onwe mgbofu onye si na Nigerian youths are lazy ọwọ maka onye Igbo aka nwe ka aka m si eje makwa m oge nwa mana ụta ka aka m si eje hapụcha na anyị nọ na national television na ihe enwe problem now ọ bụ ka isi na-agụ okwu ka aka m si ri ọwụ na oge nwa Nigerian youth Igbo youth adro lazy ọwọ maka ndị Igbo youth ekwetego m na Nigerian youth mana kọọlụ anyị ndị mmadụ ebidogo kpọwa anyị maka oge ka anyị nyere ndị mmadụ ohere ka a jụọ gị
ihe ha nwee ike ịjụ gị ụfọdụ nwekwa n'akụkọ nke ha ka ha si bata na Lagos ma ọ wụrụ ebe ọzọ ma ọ wụ Ogun steeti ebe ọbụla na-ege anyị onwe ka isi si ala Igbo bata ebe ndị a niile nwee ka isi gbaa mbọ nọọ ka isi nọọ ugbu a emekwa ọfụma ma challenges ị nwere ga-agwa anyị ịchọkwa ịjụ onye ọbịa anyị ga-ajụkwa ya ngwa ka anyị ma anyị kpụrụ ọkwa ekwentị anyị eziokwu hello onye nwe anyị nọnyere unu ma anyị gwa ụka mgbede benediction daalụ ndị nwe m na ndị nwe ehihie ọma nnọọ ihe anyị kpagata ọ dị ndụ ya goribe ndụ na Ndubuisi eziokwu Ndubuisi anyị na nwoke ọma Samuel n'ebe a biko onwe ihe chọrọ iji ya ka ị chọrọ ịgwa anyị maka gị nwa ka isi nweta ihe na-alụ na Lagos ebe m chọrọ ịga nke m bụ ihe mere ụmụazụ Igbo anyị ji ahapụrụ ala Igbo na-aga obodo ndị ọzọ na-anara mkparị na-anara ihe akpọmachi dị iche iche maọbụ na-afụ ụdị ha na-afụ mgbe na ha na-anọ na be nna ha na-eme ka anyị mụta nke mbụ na-asị na ihe ọbụla mere onye si ya na-achị ihe na-eme anyị dasị na Igbo anyị bụ ụmụ Igbo onye nweta ego kama oge agba mbọ dozie ebe nna ya ka ndị ahụ kwesịrị ịpụta nọrọbe ha onwe ihe ọbụla anyị na-achọ n'obodo adịghị n'ala Igbo ma ọ bụla ndị be anyị nwere ihe akụnụba ha kpatara na-ewe n'ala Igbo je na-edozi ala Igbo anyị na-arụ ụmụ kọmpani na-arụcha ụmụ ihe anyị mụgonu ihe dị iche iche ụmụ ahịhịa dị iche iche atleast ihe dị iche ka dị na-aba anyị iji mara gị atọ onye ọbụla n'ime anyị gụrụ akwụkwọ ndị Rom ịgụ akwụkwọ ndị Rom isi nke 12 amaokwu nke 3 gbadaba ị ga-ahụtara na onye ọbụla tụnyere onyinye onye ọbụla tụnyere mmeri ihe ọbụla o nyere ya o nwere ihe mere Chukwu ji nyere ya ihe ahụ o nyere ya and o ji nyere ya ihe ahụ bụ ka o jiri ya enyere ndị nke ahụ nọ ha nso mere ha ka ha mara ihe ahụ ha amaghọ ihe ahụ eruo ha aka ka o ruo ha aka mana ụmụ Igbo bụ onye kpata ego o jiri sọsọ nchie n'ọsọsọ bie ọ dịka ọsọsọ bie ka Chukwu nyere ego ahụ kama a ga-eji doziere anyị iji mma atụ na nwoke anụ nwere abụọ n'ebe ahụ mbụ nna anyị ukwu ahụ atleast akụnụba ahụ nwere taa ije ebe ahụ ebe o nwere ọba ahịa ma ebe o nwere ọbụla na-eme n'obodo anụnwa ewere atụ na ihe na-eme ebe ahụ n'ụtọ ọbụla na ụdị na eria nwere ihe ha na-enweta n'aka ebenefit n'ebe ahụ ọ nọ chezie ka o kwuzie maka ihe kwuru ọ dị ndụ ngwa gewezie ka o tinyezie ọnụ na ya nwanne ife ikwuru bụ ezie maka na onye Chineke gbara Krismas ọ gbara ndị obodo maka na iche okwu na gosi na Krismas na-erugo maka na iche ekie ndị Igbo anyị na-enyere onwe anyị aka very well like ịbata n'ebe mụnwa na-azụ ahịa dịka Alaba International 99% of people na-ebe a bụ ndị Igbo ndị onye gbagota ọkpọta nwanne ya ndị kpọta nwanne gị ịbịa ọ gbagota ịkụzieri ya ahịa o nwere a na-akpọ boy aka na-emekwe nke ahụ yes a na-eme ya in fact nke ahụ dị that avenue that boy ị na-afụ bụ the best thing the best impact you can pass to someone yes afụgo m ofu clip ịma respect ndị na-award Nigerians outside country nwere for ndị Igbo business orientation ga-aghọta na this boy ikwugo okwu ya o universal ihe in fact a ga-anọ akụziere mmadụ dịka akwụkwọ iso ya n'usoro biko si ebe redio gị nọpụ hello ehihie ọma nwoke ọma afọ mbụ onye ma echeto ndị Ikorodu na-akpọ ok maazị onye ma ịchọkwa ime ihe anyị na-akpa maka ya taa onye nwaanyị nọ ya elu unu dịka ha dị ndị anyị na maazị Chukwudebelu nọ ọgata ma anyị kene m go ndewo ehihie ọma ka Ikorodu ọ dị mma ka na-agba mbọ nnọọ ihe m chọrọ itinye ọnụ dugodi n'ihe unu buru ụzọ kwute n'ihe gbasara ndị SARS nke bụ eziokwu bụ na ndị achịtọgo m n'Enugu eso m Nsụka wee na-abata Enugu site na 9th mile etoro m ogo adị ewere m ajụ n'ahụ aka m niile ewere m ajụ ma ụkwụ m oge ha ewere m ajụ ihe ndị a mere m bụ ụbọchị ahụ
ma eziokwu sinsi anyị a na-ekwu ihe a nke emechie ya ọ dị m mma otu esi wee mee eketa o jiji m anwụrụ o nwere ndị mmaara ma ndị na-arụgasarịrị ana n'obodo a m maara ọfụma m makwara pepa ha makwara ụmụaka ya ma ka eso azụ ụmụaka ya mana otu ya ndị yutubu gbogotere isi kịta na-eti ka emeche ka emechi ihe mma bụ onye ọbụla onye na-eme ka a hapụ ịnọ na-eme ga-emebe ọgbaghara ka e were udo wee mee ya ka gọọmenti n'olu anyị makwara na o nwere ndị dịka yutu nọ n'obodo a nọ na Naịjirịa so ka Chineke gbaa ume ka ha mekwa ezikọ otu esi eme n'aha Jizọs. So ihe gbasara maka ihe gbasara na-ahapụ East abata na Lagos ma ọ ebe ndị ọzọ oge m bịara abịa m obodo a wee gbasa abọyị onye ọga m setụrụ oru m ebe mbụ m kwụrụ ụgwọ shọpụ ka m gwa gị eziokwu onye a yiri m ugu wee so m n'ahịa mana nke a mere m ka nnachiba azụ ọga m gbara bọyị o setụrụ m ọfụma bet ihe m mara bụ na enwego m brain enwego m ọgụgụ isi ihe m mụrụ n'ebe m zụrụ ahịa enwego m ọgụgụ isi enweghị ọfụma so emegidere m tiri ebe nke m nwetara juto na enweghị ọgụgụ isi a ka m ji wee megide wee bụrụ mmadụ mbụ taa ejiro m nke ahụ na-atọ ọnụ mana ikeke Chineke obodo a m nọ enwere m ụlọ obodo ebe m so wee gaa enwere m ụlọ m rụrụ nke aka m mana sometimes ihe mmadụ na-agafege before iwu dị ya niile abụghị obere ihe o nwere nke ya bụ igwe a na ihe kpataghị anya ịma na ndị igoro abụrụ ndị na-egwu wayo ewere ego ihe mana ọ bụ na ọ bụ na egwu egwu wayo taa ụbọchị ọzọ Disemba ma ọ bụ na ifuru onye egwu wayo obido Disemba n'ido ya emego edo taa na ịma nkwekwe ka o mee gị so ihe mmadụ na-agabiga si eburu mmadụ abụghị obere ihe ngwadalụ maazị nwanne anyị ebuchi ya tagokwu ya chite na ọka bụ Nganga redio show na-abịalụ gị na Hot 93.3 FM nwanne mpa ka anyị butukwu ya again wee jụzie gị na maka ọtụtụ ndị mmadụ akpọgokwa kwunye gasịa ihe dị iche iche onye ha si gabigasịa ma ndị ihe chegolu ha aka mgba kamgbe ha gbagotere ebe a nwesịkwa njụọ gị maka mgbe ụfọdụ kwa ihe ọzọ ndị Igbo na-akọmplen karị maka ndị na-eme biznes na kachasị na Lagos a sị gị hey na ego a na-ana dị too much na tax na policies gọọmenti nakwazi ndị ọchịchị ime afịa dị iche iche na-ewepụta na-enye nsogbu ka njugere gị kedu ka o si emetụta unu nwa bụ ndị na-azụ ahịa na Lagos ibe ihe dị na task wụ ihe onye ọbụla na-eme biznes ma onye ọbụla wụ a good citizen kwesịrị na-akwụ ọnụ nwecha ndị adọrọ mma cha n'ime all those things dịka nke ndị local gọọmenti na-anagasị those ones adọ legal ghọtago a na-anachazi eji obtain ndị mmadụ illegal ones but task is good. I believe in that. Na m akwụ task and I believe that onye ọbụla na-eme business kwesịrị na-akwụ task ịghọtago mana o nwecha some things gọọmenti na-eme adịghị favor anyị because unstable government policy na-eme anyị affect very well in business dịka ma exchange rate and all that and ihe gbasara ibupụta afịa ọ na-enye anyị nsogbu very well because na ọ bụrụ ha gwara gị taa ka a ga-ekwu echi so the system is not stable. The system adịrọ stable because na ị nwere ike iwere 1 million gbaa afịa taa afịa gị itinye afịa ọzọ batakwa iwere 2 million gbaa ya asị na ihe ha na-anazi kịta mgbe ọbụla ha ji ya ka ha ji eme ihe so the system na-eme anyị affect very well ma nke a sịkwa na this dollar exchange thing ewetago tata ele 360 before afịa bata dollar elu to 490 before mmadụ ihe eme lose ego so all those things na frustrate the business and the system and all these things tell more on the end users because when customer come you go to 1 naira tat echi gwe no 5 naira o nwere ka ọsị na iwu onye ori but I not knowing that abroad for time but so the system are just stable so government ya try ka anyere ya aka ka enwe stable system ọ dị ma gọọmenti unu na ihe ọ na-ekwu na-agbalị unu na-enyetụrụ anyị aka ụmụ Igbo nọ na mpaghara Lagos na ebe ndị ọzọ niile na-awụ ha ala Igbo na-enyetụ ha aka ihe anyị na-ekwu maka ya taa ihe awụ ka ewe na Nganga Igbo redio show ihe anyị na-ekwu maka ya taa awụ ihe mma aka na-eche ụmụ Igbo
nọ n'ebe ọzọ niile ma ọ Lagos ebe ọbụla ị nọ na-emekwanụ biznes ihe maka na-eche ha first na-atry ka o withdraw ya ha gbakwanụ ka o bring ha down ọ anyị na-akpa na anyị nwere maazị Samuel ebe a ya nwa ka anyị na ya kwuga ehihie ọma okay ama m na onwe ndị na-adị asị na ya anaghị akpọ kara ekwentị anyị too much or so many times ka m kpọọ ya 08182426591 isi na m dị fast ma nwere nwa ya kpọọ ya 081824265 ehihie ọma yes nwoke ọma ka ebe isi akpọ anyị na aha gị ọfụma ngwa Chibike ngwa anyị na maazị Samuel n'ebe a biko gịnị akwuo onwe ihe chọrọ eji aka chọrọ itinye ọnụ na ihe anyị na-ekwu maka ya maazị Samuel ehihie ọma ndewo onye chọrọ ikwu maka ihe mere anyị ji wee hapụ anyị Igbo bịa obodo a gaa n'iru mụ na abịa m obodo a gbaa bọị nwatasị na-emecha ihe niile onweghị ego ọga m nye mmana I thank God for today anyị na ọgụgụdị na nke anyị ka adịghị too much anyị nwegoro shop nwee ebe anyị na-azụ ahịa nwee ebe mmiri zowe anyị agbabago ndị ezo ike ọ dịghị izi ka ahụ dị mma ọ dịghị izi onwe ị chọrọ eji ya ka ekwuche gị onweghị mba onweghị ihe ọzọ okay ngwanụ daalụ okay 08182426591 ka ọkwa akara ekwentị anyị hello hi ehihie ọma onye kpọnyere ọ ga ife anyị ka ebe isi akpọ anyị isi vi oke ke ka da wee dị na nkwa ndị na-eme ngagharị a na-agagharị kwa mana ọ ya esode ka agagharị oke nke taata onye ọbụla emelogo down onye ọbụla ajọs isi ajụgo onye ọbụla oyi adịte ife dị onye ọbụla ajọs nọrọ n'ụtọ na-enenekwa udo dị maazị Ifeanyị ọkwa ime ihe anyị na-ekwu maka ya maka oge awụzi ezigbo ọya anyị biko tinye ọnụ tinye ọnụ biko ihe nchọrọ iju onye ahụ na ịma na bifo ya gbagota ebe a nụnwa ịfụ bifo ya gbagota ihe dịka Lagos na ya ama mmadụ ya ịmanụkata gbagota Lagos pati ịma mmadụ so ịma na ọhụrụ ndị ọha bụ ịgbagote Lagos azin yọ ndị ọyị gị ịgbagote ebe ịfụfa 08182426591 ihe mma aka na-eche ndị Igbo ọ Lagos Ogun steeti ọ Kafanjango ọ Changcha ebe ọbụla ha jega maka ekwuru m ekwu na onwe onye gwara anyị agwa na mgbe gara aga si ebe ọbụla ije eme ifu onye Igbo nwanne so Igbo na-agbalị ha na-agba mbọ mana onwe ihe ụmụaka na-adị echibiri ha ebe ọbụla ha jere ha ka anyị na-ekwu maka ya taa hello onye kpọnyere hello ehihie ọma hey brotherly mpa ka ife na-eme nna ahụ udo dị na ka onye anyị na-atido amụrụ onye na-ebe amụrụ onye na mọni eliwe agwụ mpa ka ebe isi akpọ anyị na-eyifi ebe ka isi ebe anyị ọ na bega oke bega ka ị nọ ọkwa ife a na-emeda wee na onwe na-enye nsogbu onwe onye anyị abịa bulu a na-eme mkpọtụ wee ebe ahụ ọkwa mkpọtụ eji akpata ego ọnụ ndị yut na anụ na-emegharị ihe okay by we no gree anyị agwago ha onye ọbụla isi jikwa onye ọbụla oyi ghọtago nwanne ịnụ ife anyị na-akpa na ka o si adị ịmara abịa na ihe ndị Igbo biko onwe ihe chere biko chere ewela iwe o gbanyụgodo redio gị ahụ ma ọ ga-esi ebe ahụ pụọ maka o mega ụzọ ị ga-agbanyụnwu redio ahụ ka ị ga-esi ebe ahụ pụọ maka smooth communication biko ịkpọ anyị si ebe redio gị nọ pụọ ma ọ ga-agbanyụ dị redio ịchọ ka anyị na-anụ gị ọfụma ka ị na-anụ anyị ọfụma ihe ga-emere anyị biko daalụ ehihie ọma
Okay, 08182426591. 08182426591. Hello. Oh, Asa. That doggy difference. Asa. Baby. Good afternoon. Good afternoon. Came me. Okay, ma. What do you want? Fagi. Sambo Precious. Oh, Nenafa. Chai! Fresh came me. Can you say money? Not what from Mushi. From Mushin? Okay. Ah, the Mushin Yes. now. Mama, I'm going to name Mama. Okay, the catch up. Sure now. Then I'm what I kill it. That's why I show. Hey! Big Nah, hapu ya but ko. you don't know, Kaya. You don't know. Ọ dị ka ichigo nwa mmadụ. Ọkpọ ka ọnụ ndị onu gbara afọ Ọ ọnụ. dị mma. Ọ bụ na mma mgbe ego Anyị sị ka anyị nọ ebe a ka anyị nọ ebe a oge ga na-aga. Maazị Chidebelu, biko na nkenke were ihe niile i kwuru na mgbe anyị malitere ihe omume anyị a ruo ugbu a mee ya ọwụ ndị bekee asị na ọsọmri chịkọta ha ncha ọnụ ka abịa lawazie. Ihe nwere ike ịgwa ụmụ ụmụ Igbo na-ebe ahụ ma ndị na-ebunyite biko ka onye ọbụla were nwayọ bifo ibidogoro nwegodo ọbụla biznes ka ị chọrọ ibido ịtara ya ka ịbanyetụkwa nne ha na-eme ịmụọ ya amụọ ọfụma mara ihe ha na-eme maka na ị nwere ike were anya na ịga skuul wụbata ime ahịa nwanne ime ahịa na skuul dị iche the theory behind school the different the theory behind the ya na-alụ na school bụ yes agata school ba ime ahịa ga mụọ ahịa ifu the YDS ebe a ifu the YDS n'ime school the YDS ọ dị n'ime afịa sorry ọ dị n'ime afịa ifugonu na akwa m kwuru ekwu mana achọrọ m ikwu ya ngwa gị ịbatagolu iwu nwaanyị cool down ụmụazị m gosi gị ha na-alụ maka na ime ahịa na-afụ nwere theory and practical eji esu ya iwere anya na ịga skuul bata ime ahịa ụmụazị anasịa gị nke iji ihe cool down amụọ ahịa mụta ọfụma mara ihe ị na-eme ịghọtago because no matter the kind of money iji bata ọ bụ na ịmala the business very well it's worthless o ya emebia ndị omebie ibu gọọmenti ịghọtago so ya anyị na-ekwu village na akwa nwaanyị ajụ na ọma nwa ọ dị mma maazị Chukwudebelu anyị kelere gị nnọọ obi dị anyị ụtọ na ịzara oku anyị kpọrọ gị and anyị ma na anyị kpọọ gị ọzọ na ị ga-azakwa anyị anyị sị ka anyị hapụ taa ndị Igbo dịka ndị mmadụ ka na-akpọkwa anyị chọọ ịbata n'ihe anyị na-eme mana anyị ga-abịa ọzọ na Thursday chebiri anyị na Thursday mgbe anyị ga-ebutere unu ihe ọzọ gbasakwa gị mana tupu mgbe ahụ maazị daalụ aka m bụ maazị Elochukwu Chukwudebelu the MD of Oxel Musical anyị nọ into musical equipment ndị original ya ndị dịkwa mma anyị nọ Alaba n'ọkwa na Lekki ebe a ọ dị mma ife adịghị eme ka ọ dị mgbe ọzọ anyị ga-abịa na Thursday aha nke m ka wụ Nwada Ego Koro ịkpọ m ego bekee nwanne dị right ịkpọ m ego oyibo ịkpọgodo m adị Igbo ị ka dịkwa right na-esokwa anyị biko nke ahụ dị m ezigbo mkpa Facebook, Twitter, Instagram everywhere sowe anyị Nganga Igbo radio show isowe anyị esowe gị ihe ọbụla na-aga ka o kwesịkọ na-aga tupu mgbe ahụ nwanne kwado onwe gị ya mụ ame nkwuzi n'afa m n'ọfụ ya no na-eke osi adịzi ị ka nwekwa oge kwukwe ihe chọrọ ikwu ka anyị alawazie Igbo biko ebe ọbụla ị nọ nwa iyi ọ na-ekwunyelu gị ghọtago onye afọ tata CFH mụ apụgo na aka nje gbaba mbọ ghọtago ka m mara ihe emere afọ ọnụ maka align ya ka m bubenu ndị eke ka m bubekwuo na escort karịa ndị escort ibu m ebu na cheki ya agwa gị onye ata ka m na-agwa gị ya ka anyị fon Thursday